Rise and fall in a man's life. Okwanya ka nwoke ji akwụdo. Chukwekwe na aka ọkọ. Ifada kebo na adị. Chukwu na-enye ego. Ike kwe na aka ọkọ. Chukwu na-enye nwa. Ike kwe na aka ọkọ. God of 11 tower. Ike kwe na aka ọkọ. Chukwu Olisado. Ifada kebo na adị. Ọ dịkwa gị obi mma eje na mụọdị n'ụwa. Ọ dịkwa gị obi mma Ifeọma Chukwu na-emelu mmụọ na-ewute gị. Ilegbu na mụọdị n'ụwa abụ m nwa Chinemelu. Chukwu Olisa biko n'ụwa ene n'anya na nje anyị ma nekwasị anya n'okwukwe maka ikwelu n'igwu Chukwu ọlụ ebube. Ifeọma na-emelu ụmụnne n'ụwa Chukwu ekwe na-akọ ọkọ. Ọkwa gị na-enye nwa ekwena ka nwa akọ anyị. Ọkwa gị na-enye ego ekwena ka ego ọkọ ndị oyi nwụọ. God of 11 tower dike kwe na-akọ ọkọ. Ụfọdụ na-enanya anya ọdịda ma efiji bụrụ chi. Chukwu ekwe na-akọ ọkọ. Ifada kebo na adị. God of 11 tower dike kwe na-akọ ọkọ. Ụkwa gị na-enye ego ekwena ka ego ọkọ ndị oyi. Ụkwa gị na-enye nwa ekwena ka nwa aka anyị. Achọba afọ ọnọkọ na badi ibi ya. Chukwu Olisado dike kwe na-akọ ọkọ. Ebe anyị na-azụ afịa ekwe na-akọ ọkọ. Ebe anyị na-alụ ọlụ dike kwe na-akọ ọkọ. Ebe ụmụ Igbo na-agba mbọ Chukwu ekwe na-akọ ọkọ. Elikata bụlụ ọnụ ọ na-agbawo agagide n'iru dachi ya. Ya ka nwoke ji akwụ ụdọ. Chukwu ekwe na-akọ ọkọ. Ifada kebo na-adị. Ọkọlụmụkọ ikwu n'ibe onyezi ka m ga-ebite. Ka njenu na amụrị na nkanụ ka nje je n'otu ikwu n'ime.
Chief Onyekachukwu Nwachukwu otigbu ịnyịnya Mezaya ndị Amuri na Nkanu onye nze Nwamobi na Boyi adresị ndị Amuri na South Africa be Mandela ọfọdụnagolo otigbu ịnyịnya na ọ bụrụ ka ịkpata ego na ọ bụ ka ịdị ogologo ndụ uli ego n'ife adịrọ mma ike ebe ọ na-adị Chukwu ekwe na-akọ otigbu ịnyịnya na Amuri abati ego na Amuri Mezaya ndị Amuri na Nkanu otigbu ịnyịnya CEO companies group of companies Akins Oil and Gas otigbu ịnyịnya na Amuri Akins Cars na South Africa Akins Real Estate otigbu ịnyịnya Campus International Limited onye nwere ego Saibọọdụ ndị Amuri na Nkanu onye nze Nwamobi na Boyi Chukwu Olisadiko Ifeakọ n'ebe osi abịa Mezaya ndị Amuri ojigbo tem ọgọ Mezaya ndị Amuri na Nkanu oju na-eme ọgọ ezi mmadụ ejiri Nwachukwu ogbenye nna yi na mmụọ ezi mmadụ ejiri Silia Nwachukwu enwe ọdụkọ na mba Ifeakọ n'ebe isi eweta otigbu ịnyịnya onye ego ezi oyi onye nze Nwamobi na ogidi ebube egwu ndị Igbo na Boyi otigbu ịnyịnya Chukwu ekwela ka ọkọ Mezaya ndị Amuri na Nkanu Ifeakọ n'ebe isi eweta okolu mmụọ nne n'ụwa nyakọ na-akwụ ugo na wide mmiri Chief Victor Nwaribeakụ akwụgo na wide mmiri Meya na wide mmiri onye nze Nwamobi na Boyi ọkwa nke bịala ebe ụmụnne na-abọ n'azụ n'akanya welu olufu n'elu ofu onye bili n'elu ofu onye bili naanị ọgụ na nwagbọlọgụ na wide mmiri akwụgo bịa ili mụ akwụgo na wide mmiri Meya onye nnukwu ego my billionaire friend akwụgo kenelu mụ lọlọ di na Nwaribeakụ Ozodieme Meya na wide mmiri ọkwa ndị bụ CEO VCN Sports ọkasị akasị Harvester Hotel and Suites ọkasị akasị Harvester Hotel na Owerri Harvester Hotel n'Ọlụ Harvester Hotel na Surulere akwụgo odogwu abụrụile akwụgo onye ego ọkwa na obere nwa nwere ego nwekwa obi eji eli ego n'ụwa ndị na-egwu na-alụ m akwụgo na ọ bụrụ akwụgo mere onwe ya eze ezi oyi ebube egwu ndị Igbo akwụgo awa Chukwu ekwe na-akọ ọkọ bụ mmiri achụ ọsọ n'ụwa na ọ dị oke mkpa ofu onye ji malụ ọsọ bụ n'ofe baba bịa ili Nwamobi n'ogidi Austin Ụbabuko ofe baba n'ọsọ bụlụ Ifeakọ n'ebe isi eweta ezi mmasị ezi oyi ihe chi ọsọ bụlụ dogbu adresị ndị ọsọ bụlụ na Senegal ofe baba Chukwu Olisa biko chebelu ofe baba n'ọsọ
ofe baba efọdị klova onye ọzọ bụ na-ekwusigo kelelu m lọlọri kọtụnụ babụ mama Chidimma na Chioma ọ bụ obi dị ya babụ kobi n'izu mama ken ofe baba yudi matire giant ofe baba potential politician onye ọzọ bụ na-ekwusigo ofe kwuwe site ofe ezi onye kwu na egwu ndị Igbo onye isi ala mba anọ yusi ya nki Uchenna Henry nwata kwọcha aka nke izizi n'isi ala mba na ezi oyimo yusi ya nki Chukwu ekwena ka ọ kebe ise wete yusi ya nki Chukwu ekwena ka ọ kebe ise wete nwata kwọcha aka n'isi ala mba anọ ezi oyimo UC Ventures Nigeria Limited. Good morning Italy, good evening na Sweden. UC Exchange Wacha Karamba na UC Yankee Ezi oyimo ezi oyoneze nwa mobi mokiri Wacha Karamba na Chukwuolisa biko chebelu mobele nwa na-emife ego onye ọrụ ifite Sunday Godwin Kosiso Chukwu onye egwu m Obama first son obele nwa onye ọrụ ifite umezana Ibolo n'ọrụ ifite kwụsịgo kiseje oke nwa n'ọrụ ifite onwere onye ịnọchiri anya ọfọnnagolu gị na ọ bụ ka ịdị ogologo ndụ dị ego Chukwu ekwena aka ọkọ oke nwa na USA ọkwa nke bụ CEO oke nwa investment limited ezi nwa si Igbo n'orisi emekwusigo Obama first son USA first son nwanne Emeka ọfọ n'Oraifite onye Oraifite oke ego ọgbalụ ndị loyali Ifeọma Chukwu mere oke nwa n'Oraifite ka ọ na-enye Chukwu ekele Chukwuolisa ekwena ka ọ bụ oke nwa agụba ndị eji mara obodo agụrụ oyoyi m techubego ego na-eme nwoke nwaduresi nwee ngabasị Chief Martin Chukwuka Akajugo na Nando ezi mmasị ụgbarụ n'isi onye na Nando bịa ili eshi na Nando Chukwuolisa biko ekwena ka ife kebe chi si eweta Chukwu ekwena Akajugo na Nando eshi na Nando ọkwa nke bụ CEO Martin C Investment Company Nigeria Limited eshi na Nando ife ka ọ na-egbo si adịa Grand Patron Ancient Football Club of Nigeria Patron Festa Costas International na Spandex na-ewe n'ifeọma Spekmas iji kalisia ọnwụ ụmụlezi nne gị ngosi akwụkwọ ego eshoyi mebezina ife ka ọ na-egbo si adịa
ọgọ na agolo bọpụ na-agbaba na agolo adresị ndị agolo na Lekki ọkwa nke bụ CEO Big C Real Estate onye alụele eze ọmọgọ ndị agolo Chukwu ekwe n'aka ọkọ Chukwu ekwe n'aka ọkọ bọmpụ onye ego kelelu m lọlọ gị Mrs. Anna Afọja ama Madam Big C mmiri mmeze ọmọgọ adresị ndị agolo na Lekki eze ọmọgọ onye ukwu na oyi na mmiri awọ na-ekwenyekwu Big C Supermarket eze ọmọgọ onye alụele Big C Real Estate okwu niile agba agba eze ọmọgọ adresị ndị Nsụka na Mozambique Nwamobi na Mbọyị Oliver Chibika Yọgụ Nwachibeleze Ojichukwu bụlụ ụzọ na Nsụka onye eze Nwamobi na Mbọyị obele Nwachukwu Meleze oje na-ewute ndị ilo Chukwu ekwe n'aka Nwachibeleze na Nsụka n'elu ụmụ Princess Norin Chizitere m Chibuike Madam Go Obi Ibie Nwachibeleze Financial Secretary na Dynamic First Bank na Maputo branch Member Corporate Friends Club Machi onye ego Google Map ndị Nsụka CEO Olivers Collection Worldwide CEO Olivers Investment Nigeria Limited adresị ndị Nsụka na Mozambique onye eze Nwamobi na Mbọyị Machi onye ego Chukwu ekwe n'aka ọka ebe isi ewe signboard ndị Itenansa Biafumanya Chief Monday Akunna ụkọchị n'aka one of Itenansa egbejeje ọgụ na AIA ụkwa onye ego ụkwa ndị dagbulu nwanyị ga ụkwa dagbukwa na m Chukwu ekwe n'aka ụkwachi n'aka egbeji eje ọgụ Chukwu ekwe n'aka ọkọ signboard ndị Itenansa ụkwa onye ego Executive Chairman of Ifeanyi State na Lagos Sibaka onye ego egbeji eje ọgụ na AIA ụkwa onye ego adresị ndị ụmụ nwoke abịa na Cameroon Biafumanya High Chief Chukwudi Paulinus Emeka akụzi na chikizizi n'ụmụ nwoke abịa Ancient Kingdom ọ bụ dị ife adị n'ọlụ onye ga-ekene mi Chukwu ekwe na ka ife kọ gị maọbụ kebe isi eweta Chukwu ekwe na akụ gị si na chi onye ụmụ nwoke abịa Ancient Kingdom ọ bụ dị ife adị akụ onye ego CEO Dubiton Oil and Gas Nigeria Limited akọime ife akọ na kụsi na chi ife akọ n'ebe o si ewere adresị ndị ụmụ nwoke abịa na Cameroon Biafumanya
obi ọdụnụ modele nwa Austin Texas na America bulike Francis Chilaka owo Texas na-eyime mba anọ owo onye ego Texas na mba anọ owo Texas Chukwuekwe na-akọkọ Banana Island na Texas Chukwuekwe na-akọkọ owo Texas na Banana Island Lunch and Grill Chukwuekwe na-akọkọ Banana Island na Texas Chukwuekwe na-akọkọ obele nwa Texas na mba anọ ime isi eche Chukwuekwe na-akọkọ Austin Texas Banana Island na Texas Chukwuekwe na-akọkọ Texas na mba anọ Chukwuekwe na-akọkọ Banana Island na Texas Chukwuekwe na-akọkọ ka nne n'ojoto n'ide mmiri n'ojoto bisi mmiri Olise Meko Kafọ Odeku n'ojoto enwanyire n'ojoto n'ide mmiri tọki ka ibi ebi Chukwuolisa biko ekwe na-akọkọ ebe Odeku si ewete Chukwuekwe na-akọkọ Odeku Empire n'ojoto Chukwuekwe na-akọkọ nwanyire n'ojoto Odeku Empire Odeku ego Chukwuekwe na-akọkọ obele nwa jelu tọki bulike onye ojoto n'ide Chukwuekwe na-akọkọ kwa ndị bụ CEO Odeku Rental Chukwuekwe na-akọkọ Odeku Empire Nigeria Limited onye ego Chukwuekwe na-akọkọ nwanyire n'ojoto Odeku Empire Odeku ike Chukwuekwe na-akọkọ Chukwuolisa biko chebe n'ụbọdụ onye ojoto Chukwuekwe na-akọkọ ezi nwanne nke mbụ Odeku Empire Odeku n'ojoto Chukwuekwe na-akọkọ onye ojoto Odeku Empire onye ojoto n'ile mmiri Chukwuekwe na-akọkọ onye olima bọọlụ mụ ka ndị uru ala ka ndị ekene na-esi oyi mụọ Chief Innocent Ogbonna Udogwu Ogbefi Eze Udogwu n'uru ala kenelu mụ lọlọ Chilezu Udogwu ma mejima Chukwuolisa chebelu Eze Udogwu nwonye uru ala Chukwuolisa chebe Eze Udogwu Eze Udogwu Ogbonna Udogwu Odogwu nwonye uru ala n'Ijato ndị bụ CEO Ayo Udogwu Inter-Agency Nigeria Limited onye jiri real estate kalisia okwu gbalụ ndị ụlọala udekwekwa na ka ife Eze Udogwu na Chukwu zitere ya onwere ife ọ ga-alụ n'ụlọala Eze Udogwu onye uru ala n'Ijato ọgaranya obiọma ịzakọ n'ebe isi eweta machi na-emeli ife na Nsụka na-ekene mmiri Agụ Collins Izuchukwu Magic Man na Gabon obele nwa jelu Libreville na Gabon bulike Akụodogwu Chukwuolisa biko chebelu ụmụ Magic Man oyim Chukwuekwe na-akọkọ Magic Man na Gabon Magic Man Chukwuekwe na-akọkọ Agụnwa n'iyalụmụna machi na-emelife machi oyimbo Magic Money Libreville Gabon ezigbo Izuchukwu Magic Man oyimbo Magic Money machi na-emelife Chukwuolisa biko chebelu bụ Magic Man na Gabon Udogwu Libreville onye nze mepunyeli Chukwuekwe na-akọkọ Ifeada kebe ọ na-adị God of 11 Tower Bikekwe na-akọkọ gwa gị na-enye ego ekwela ka ego fọdụ oyi gwa gị na-enye nwa ekwela ka nwa aka anyị achọba
dị ibe Ifada ya kwebe ọ na-adị Chukwu ekwe na-akọ ọkọ Ifada kwebe ọ na-adị Chukwu ekwe na-akọ ọkọ Ifada kwebe ọ na-adị Chukwu ekwe na-akọ ọkọ Ifada kwebe ọ na-adị